Ndewo. Kedu ka ime? Taa bụ ụbọchị ụka. Ị gakwara ụka? Ịghọtago? Na daily refresh nke ụbọchị taa, ya bụ mmiri ndụ. Okwu Chineke bụ mmiri ndụ. Ka anyị nebanye anya n'ihe akwụkwọ nsọ na-ekwu. Ọ sị, n'ihi na ana m agụ na ahụhụ niile nke oge dị ugbu a ekwesịghị ka ekwute ha ma elee ebube ahụ anya, bụ nke a gaji ikpughe n'ebe anyị nọ. Aleluya. Ịghọtara ihe nke a pụtara? Ahụhụ niile anyị na-ata ugbu a dịka ndị kwere na Kraịst, ọ sị na ekwesịghị ka a na-ekwu ya. O kwesịghị ka anyị na-ele ya anya dịka ihe o nwere ihe ọ bụ, ma ọ bụrụ na anyị lebe ebube ahụ anya, nke a gaji ikpughe n'ebe anyị nọ. Ebube nke ga-abịa mgbe anyị ga-ekpuru okpu mmeri ahụ, nke Onyenwe anyị ga-enye ndị nagiderenụ, ndị ga-anọgide n'okwukwe ha wee ruo mgbe ọ ga-abịa. Ka m gụkwa ya ọzọ. Ọ sị, n'ihi na ana m agụ na ahụhụ niile nke oge dị ugbu a ekwesịghị ka ekwute ha ma elee ebube ahụ anya, bụ nke a gaji ikpughe n'ebe anyị nọ. Okwu atọgbugo m. Amarọ m ihe na-agabiga dịka onye kwere na Kraịst. Amaghị m obodo ị nọ. Ọtụtụ obodo dị iche iche ugbu a, ndị kwere na Kraịst na-agabiga ọtụtụ ahụhụ. O nwere ihe m gụtara na soshal midia, ebe ụkọchukwu kwuru okwuchukwu megide ndị na-alụ onwe ha, nwoke ịlụ nwoke na nwaanyị ịlụ nwaanyị, nke ndị bekee kpọrọ LGBT. Ụkọchukwu a wee kwuo okwuchukwu wee na-agwa ụmụaka na ọ bụghị iwu na ha ga-ekwenye, na ha ekwesịghị ịnabata nkụzi anwa. Nke a mere ka a kpọrọ ya bụ ụkọchukwu, kpee ya ikpe, mụ ya ikpe, chụọ ya n'ọrụ. Ụkọchukwu wee gaa n'ụlọ ikpe iji wee gbaghasị na ikpe ekpere ya na ọchụchụ a chụrụ ya n'ọrụ na ọ dịghị mma. Ụlọ ikpe nye ndị ahụ mmeri megide ụkọchukwu. Ụlọ ikpe kpee na ọ dị mma na etu esi chụ ụkọchukwu ahụ n'ọrụ, maka na o kwuru okwu Chukwu megide arụ na-eme n'ụwa ugbu a, na onweghị ihe o mere. Ya bụ na ụkọchukwu bụ onye emeriri. Ọ na-ewute ndị niile. Ọtụtụ ndị mmadụ ndị nọ mba Amerịka, ndị nọ mba UK na-ata afụfụ maka na ha bụ ndị kwere na Kraịst, maka na ha na-ejigide okwukwe ha, maka na ha kwenyere na ibi ndụ dị asọ na idebe okwu nke Onyenwe anyị, na ha kwenyere na anyị ga-ebi ndụ n'ụwa dịka akwụkwọ nsọ si kwu. Ha na-ata afụfụ. Mana ebe a gụpụtara n'ụbọchị tata, nke si na ndị Rom isi nke 8 amaokwu nke 18, sikwa ọzọ ka ngụkwa ọzọ, na nke atọgbugo m, nke a na-atọ m iche. Ọ sị, n'ihi na ana m agụ na ahụhụ niile nke oge dị ugbu a ekwesịghị ka ekwute ha ma elee ebube ahụ anya, bụ nke a gaji ikpughe n'ebe anyị nọ. Ụmụ Chineke, kwee na aleluya. Otuto dịrị Onyenwe anyị. Nke a gụpụtara si na ozi Pọl dị asọ degara ndị Rom isi nke 8 amaokwu nke 18. Ndị Rom isi nke 8 amaokwu nke 18. Ka Chineke gọzie gị dịka ị na-anọgide n'okwukwe gị, dịka ị na-ekwechiri n'okwukwe gị. Ahụhụ ọbụla ọ na-ewetara gị maka na ikwegide ijisi okwukwe gị aka ike ebe ọbụla ị nọ, mara na onweghị ihe o ruru. Na onweghị ihe o ruru ma ọ bụrụ na ekpughe anya gị ka ịhụ ebube nke Jehova kwadobere gị. Nwanne m, jisie ike. Ka Chineke gbaa gị ume dịka ị na-anọgidesi n'okwukwe gị ike. Obere oge ọ ga-ebi, Onyenwe anyị ga-abịa nso nso a ịkpọrọ ndị niile kwere na ya. Jigidesi okwukwe gị ike aka, ekwekwana ka ụwa napụ gị ya. Ngwa ka ọ dị n'ọdụ ọfụma. Chetakwa, ọ bụ na ike ebinyere anyị aka na chanel a ka ndị bekee kpọrọ subscribe, biko subscribe nyekwana anyị mmasị nke a kpọrọ like. Ọ ga-amasị m, ọ ga-agbakwa m ume ka m nwee ike na-ewetara gị ozi a kwa ụbọchị. Ka Chineke gọzie gị dịka ị na-eme nke a n'aha Jizọs. Amen. Ndewo.